akpọpụtago barista Obi Nweke dịka onye ahụ tụrụ ugo kpọmkwem ga-eji aha otu ndọrọndọrọ ọchịchị APGA wee zọọ ọkwa maka ịnọchite anya ndị ọgbanta nkwado Anambra East n'ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra steeti. Ya bụ nhọpụta bụ nke were ọnọdụ n'isi obodo ya bụ okpuru ọchịchị ime obodo bụ otu ọcha, ebe Ngozi Obileri ga-esikọtapụrụ gị akụkọ a. Mmadụ 45 bụ ndị ahọpụtara na ọnụkwụ otu ndọrọndọrọ ọchịchị dịgasị iche iche n'obodo niile dị n'okpuru ọchịchị Anambra East bụ ndị sonyere na ya bụ mmemme nhọpụta. Ndị zọrọ ya bụ ọkwa gụnyere Mazi Pius Ifeadị onye Nsugbe, barista Obi Nweke onye Igbo Ariam, Dr. John Nneke onye Igbo Ariam na Chief Florence Anikpe bụkwazi onye Igbo Ariam. Na ngwụcha ya bụ nhọpụta, barista Obi Nweke nwere akara 28 mere o ji bụrụ onye mbụ, ebe Mazi Pius Ifeadị nwere akara vootu 17 bụrụ onye nke abụọ. Chief Florence Anikpe na Dr. John Nneke enweghị akara vootu ọbụla. Ka ha na-akpọpụtazi onye meriri na ya bụ nhọpụta emere, ka onye ji ọkwa returning officer nke mbụ bụ Chief Tony Eboka bụkwazi osote onye isi APGA na mpaghara South na onye returning officer nke abụọ bụ Chief Tony Omeligwe Ele kpọkụziri onye ahụ tụrụ ugo na ya bụ nhọpụta emere ka ọ kpọkọta ndị niile ya na ha zọrọ ya bụ ọkwa, ma kpọkọta ndị APGA niile nọ na okpuru ọchịchị Anambra East ka ha jikọọ aka ọnụ wee gaa njem nhọpụta nke ukwu nke a ka ga-eme n'ọdịnihu ka ha wee nwee ike ịtụrụ ugo. N'okwu ya ka ya bụ onye meriri na nhọpụta ahụ bụ barista Nweke kelere Chineke maka ekpere ọ zara ya, ma kelekwa ndị niile bịara tụnyere ya akwụkwọ maka ịtụnye ya bụ ugwu. Barista Nweke kpọkuru ndị APGA n'okpuru ọchịchị Anambra East ka ha jikọọ aka ọnụ dịka ụmụnne wee zọpụ ụkwụ dike na nhọpụta nke ukwu na-abịa abịa, ka ha wee nwee ike imeri ọnwụnwa ọbụla ga-eche ha aka mgba ma bụrụ ndị nwere mmeri n'ikpeazụ. Onye ji bụ ọkwa dịka national president nke Asatu n'oge gara aga bụ Maazị Alex Onukwu kelere Chineke na ya bụ nhọpụta gara nke ọma, kọwakwa na ọ bụzi ugbu a ka ha niile bụ ndị APGA nọ n'okpuru ọchịchị Anambra East ga-agbakọ aka ọnụ, jikọọ ọnụ dịka ukwu azịza ma gaa tụrụ ugo rọta mgbe ọbụla emere nhọpụta nke nnukwu. Ndị ABS chọpụtakwara na ndị ọ dị n'aka ime nhọpụta niile a na-eme na Naịjirịa bụ ndị INEC butere igbe eji atụnye akwụkwọ vootu na ya bụ ebe a mere nhọpụta ahụ, mana onye ọ dị n'aka ilekọta ihe gbasara ịtụ akwụkwọ na Anambra East nke bekee kpọrọ Electoral Officer anọghị mgbe a tụrụ ya bụ akwụkwọ. Abụ m Ngozi Obileri.